ka mgbe ezukere ndokwa ino ya. More ka mgbe Ifeanyi Uba ezukere ndokwa. Did you hear that? Ifeanyi Uba ndo. My last day as a Christian. Ndebe anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme na Nnewi na nwanne anyị nwoke a na-akọwa na ndị ụka anyụkwa na nsị n'ụlọ ụka na tata anụnwa ya abụ izizi n'ikpeazụ ndị ụka ya afụkwana ya n'ime ụlọ ụka na ya akachago unu ya dajụ kedụzi ife ọ na-akpọrụ late Senator Ifeanyi Uba afa maka na ndị mmadụ makwanụ na Ifeanyi Uba na ọ bụrụgo onye nwụrụ anwụ wee na-akọwa na tata anụnwa bụ Wednesday 14th of January 2026 ka a na-emepe mgbadamgba ụlọ ụka a na-akpọ Cathedral Church na Nnewi nke late Senator Ifeanyi Uba na-alụlụ ndị Nnewi na Ana-Edo bifo ọnwụ wee zukwa na Ifeanyi Uba o wee bụrụ onye nwụrụ anwụ na onye a bidoro wee na-alụ ụlọ ụka ọnụ fụrụ ebe a bifo ọnwụ wee gburie ndị ụka wee lụtọpụ agbazie anya bụ ụlọ ụka n'ọta ata anụnwa bụ Wednesday 14th ka a na-emepe anya bụ ụlọ ụka unu n'anya n'ife onyonyo a unu ya fụ na ọtụtụ ndị mmadụ jupụtakwanụ n'ụlọ ụka aka Grastia na onye nke anụnwa unu fụrụ kịta anụnwa na-asị Ifeanyi Uba ndo na afa ya bụ Ebube Ana-Edo na Nnewi na osokwanụ na ndị jelu imepe ụlọ ụka unu n'anya unu ya fụ na akwa oyi na ọ bụkwa na akwa echichi ọdụ ka akwa ndị night bụkwa na ife anụnwa oyi o so wee nọrụ n'ime ụlọ ụka na-aka ụka mana ọdụka ọ na-akasịghọzi ụka o wee pụta n'ilo maka ọdụka ụka agbasabeghị ọdụka ndị anụnwa nọ n'ile ebe a bụ ndị nke ochie lụtahụ n'ime ụlọ ụka maka na ọ bụrụ na ụka agbasago unu ya afụ ụfọdụ ndị bishọp ụfọdụ ndị fada ma ndị reverend sista nya ndị ike ma ndị nwechara ego unu ya afụfa kafa na-akpagharị n'ihu ụlọ ụka anụnwa iji wee gosi na ụka agbasago mana nwanne anyị nwoke unu na-afụ ebe a na-akpọ Ebube Ana-Edo na Nnewi na ọ pụtara n'ime ụlọ ụka wee sị na iwe na-ewe ya na ife na-ewe ya iwe bụ na ya anụghọ ka a kpọrọ afa late Senator Ifeanyi Uba n'ime ụlọ ụka ebe a nọọ Ifeanyi Uba bidoro wee lụwa Cathedral na ndị ụka anọkọtahụ ka a na-aka ụka wee kwute okwu ka bishọp na-ekwu okwu Chukwu wee sị ka ekene late Senator Ifeanyi Uba onye nke bidokwanụ wee lụba ụlọ ụka na ya anụghọ ka o kwuru ya and na ya anụghọkwanụ ka ndị ụka kwuru na Ifeanyi Uba nwụrụgo ka anyị kwụrụ na ọtọ kwunyere ya ugwu 1 minute ka e wee kabakwa ụka na ya anụghọ ka ndị ụka kwuru nya bụ ife na ọnya nwa bụ ife bụ iwe ya o ji wee si n'ime ụlọ ụka wee pụta wee sị na tata bụ izizi n'ikpeazụ ndị ụka ya afụkwa n'ọkpịa ya n'ime ụlọ ụka na ifefa merụ na ọ dịghọ mma ndị mmadụ nọzi na kọmentị na-akọ ụfọdụ ife si na nwanne unu nwoke unu na-afụ a na-akpọ Ebube Ana-Edo na ọ na-aṅụ mkpụrụ mmiri na oke ịṅụ mkpụrụ mmiri na ọ dịghọ mma na ọ nọghọ ka a kacha ụka ka ọ marụkwanụ na akpọnyere afa late Senator Ifeanyi Uba ka ọ na-akpọ ha afịa si o buru ngwongwo ya pụba fa wee na-ajụ ya na kọmentị na ọnọ ụka wee gbasaa ka ọ nọ na ya kedu nke ọ pụtara n'ilo na o nweghị ndidi ka ụka gbasaa ka a marụkwanụ na ya akpọ afa Ifeanyi Uba ka ọ na-aya akpọ si ọ pụta n'ilo si na ife ndị ụka mere adịghị mma ụfọdụ na-asị ya na ịṅụ oke mkpụrụ mmiri na ọ dịghọ mma ụfọdụ sị na ọ na-alahụ ụra n'ime ụlọ ụka mgbe a na-aka ụka na ịṅụ oke mkpụrụ mmiri na ọ dịghọ mma na ọ chaghị ka ụka gbasaa si ọpụta n'ilo na-ekwugheri mma hapụ unu ka unu gekwa n'ife o kwuru ọ bụrụ na ị nọkwa na ụka gbasaa marụ na akpọrọ afa late Senator Ifeanyi Uba ndị ụka kene ye ka o si wee lụrụfe ụlọ ụka ịgwakwana anyị maka ndị mmadụ nọkwa na kọmentị na-akpọrị ndị ụlọ ụka na-asị na ndị ụka na ego enyelụfa bụ ego furu efu na enwu ha kwana ọnwa ife ọma imelụfa fa echefuo nke ahụ chedokwa n'ihu na-achọkwa onye ọzọ anyị analụkwa kafa wee foju akpafa na akpafa ahụ eju na-atụnye ọ na-adasịsị na enweghị mgbe akpa ndị ụka na-eju na ife ndị ụka bụbu onye egboro esu obe ya ọkụ na imegiderufe ife ọma nwa fa echefuo ebe isi mma hapụ unu ka unu gekwa n'ife Ebube Ana-Edo na Nnewi kwuru ọ bụ na ijere ụka bụrụkwana na ịnọ ụka wee gbasaa nụkwa n'ife ekwuru etile anyị na kọmentị maka ụfọdụ na-asị na ife onye nke a na-ekwu abụghị eziokwu na ọ nọghị ụka wee gbasaa ebe ụfọdụ na-asịkwanụ na ndị ụka bụ afọ eju na fa ahịa eriju afọ na ifefa ma bụ ka fa ya eti wee lụọ esteti jee ebefa na-alụchite ụlọ si jee na Ọnịcha na-alụchife Odekin jee Ataba na-alụchite ụlọ n'otu onwefa kafa ma na enweghị ndị ụka fa na-aya ahụ maọbụ onye ụka fa nwa ya ahịa eje akwụkwọ na-agbanyekwa na fa na-alụkwa skuulu n'ime ụlọ ụka na fa ya kpọrọ ụmụ ogbenye tie ebe ahụ ka fa nyefe free education na ifefa ma bụ sọsọ na akpa fa na fa ha anọkọta nke fa dapụrụ mmadụ nwanne unu amakwa lejediri Ifeanyi Uba ndo akasham Jalu akashamu
Ifeanyi Uba ndo mo ka gbo be zuika ndo kwa ino ya. Mo ka gbo be Ifeanyi Uba zuika ndo kwa. Did you hear that? Ifeanyi Uba ndo akacha my last day as a Christian. My last day as Christian is today. Ifeanyi Uba ndo kana Nnewi na dodu. No kwere kazo no kwere ekwu. Ifojo. Ifeanyi Uba ndo akacha don't go very fast. Don't even get close to me. Don't move my feet. Ifeanyi Uba ndo akasham last day as a Christian. When you get to the level, you don't have reason to impress anybody. When you get to the point, you have no single reasons to impress anybody. That is when your freedom begins. Ifeanyi Uba ndo Patrick Ifeanyi Uba ndo Ebuchuzo Nnewi ndo Ifeanyi Uba ndo Obuno, if it's in a government setting, onye no others. And we can see a minute silence, right? I have never seen that done inside a church, but we can no onye on abu mbase no ka iso aye nolu, right? Manongo I could take a problem you can look at that ends. Ifeanyi Uba was not mentioned. Ifeanyi Uba was not mentioned. April Mokum Abukum tonight. No quarter, where's the dog on? I know quarter, we could not open on then they would have salon. Then they would have salon on Okonumao. Oh, Flebeji. My last day as a Christian.